Anaghịzi ndị Igbo ekene m ụnụ ọzọ biko ebe nọ na-ene m udo dịrị nwoke udo dịrị nwaanyị n'ụbọchị nke taata na o nwere m okwu na-eli ndị na-arụ. Ana m ekwu ya, why is it that we always talk down on our own? Nke anyị kwuru okwu sị na nke a bụ nke anyị Igbo anyị niile bụ ofu, mana ọ na-aga ewute m na ụfọdụ ndị pụta they will talk against their own thing, na-achọ pull their own people down. Mana ihe akwa the same people ya abụọ gbaju dọlụ kịta ha agbajewe for solution, ọ ha sị gị why jero ka Evangelist Ebuka Obi gwụọ gị why na-akpọrọ Chukwu nna ka ọ gbadata bịa n'olu n'ogu na oje kpọwa police. All those things bụ ha bụ nchecha na-asị ị na-achọ ịgwa m na Chukwu ya esi aka niile gbadata bịa defend ya mmadụ. Kịta na this guy na-eme this okwu na-ekwu okwu anụ nwa na onwe ka esi ebe bịa kpụrụ ya na ọ mee di ya asịwa na a na-operate mmadụ, but igbe phone gbe kamera just to embarrass onye Chukwu tele mmanụ. But you don't know that there are some things say you be na-ekwu, you will be bringing curse and condemnation upon yourself. You will be bringing, ever since this incident of this girl nke ade blind me, so many people apụtago n'efele mbụ wakwu ihe na-agbasa ahụ kwu ihe ya bụ ikecha like this na-asị na onye akwụli ihe a ọ mmadụ ka ọ bụ ka ọ anụ ọhịa. Maka na ichecha this thing na-ajị onye akwụli ihe a ọ bụ mmadụ ka ọ bụ anụ ọhịa kwụli ihe, because this is the kind of behavior abụ ndị mmadụ na-eme, na-ajụzikwa mmadụ ọnọzikwa n'ụlọ, mmadụ ọnọzikwa ya. Biko nụ kaba na-arụ na-enekele na vidiyo anụnwa unu necha mmazikwa ihe ọzọ unu chọọ ime na subscribe, because na is this kind of video is so embarrassing. All the too embarrassing. Oh ha. Nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ọkwa gị bụ odogwu akata ka ike gbawali nyi, ọkwa gị kewala osimiri ya wee mekwa na onye isi ya wee ụzọ o mechara fancha, ọ nụchara fancha, o kwuchere fancha, ọ gwachara fancha. Ekenekwa m unu aikila ezigbo nwa mama ịghọta onye Enugu Ezike na ebe Chukwu Ebuka Obi ndị Zion ekenekwa m unu, mana ka anyị gwa na onwe anyị eziokwu na iwe ju akpa ekechi enye ọnụ, maka na iwe ọjọọ gba afọ ọbụla omenala, mana iwe ọjọọ ya agbala aba na be anyị a na-anụkwa Igbo. So biko nu onwe ife dị oke mkpa nsị ka m gwa unu, Ebuka Obi ị na-eto ọnụ, onye ọbụla woman of God ekwesịrị na-eto ọnụ. Ị na-eto ọnụ nke gwogwo mechere vanja gwujere vanja nke ahụ ọ bụrụ otu esi eme. Onye bịa chọọchị gị nakwasị na ibu fake si kpọta ya ka eme oya receive it. Ihe niile akọ. Fake pastors and prophets are just like politicians. Ha nwere people, agents they are paying. Ha nwere ndị bụ ihe ọbụla ha megodi na ị na-ekwu na ya dị njọ, those people will come out and defend them no matter what. Ha na politicians bụ ofu. Ha nwere men. Ihe ọsọ gị na-akọ ihe niile na-akọ, o nwere people that will always come out and side them. After a na-asị Shu Ebuka Obi yi n'ụkwụ gị na ya bụrụ ofu ego onye aji, ị na-akọmpe onye nwa wit ego. Ihe a na-ekwu bụ the reality. Unu akọzi na tu o tegi iwe enyewe m nsogbu, mana asị m ka m kwue maka ọ bụla m ekwulie n'ozi akpọrọ m ka m na-eme alụ. Ebuka Obi ịma ngwọnwụ malaria o doro ewu na ọka anya, onye gwa onwe eziokwu ọ mara. Maka na akwụkwọ nsọ na ịma aka dị na akwụkwọ nsọ isi na imechara fancha na ikwuchere fancha ịgwọtachara fancha. Elijah na ndị ama abalụ mara aka ọ sịkute mmiri ka awụọ na nkụ, amụma nke igwe na-eku bịaṅa tọnda nke igwe ihe niile ọkụchi n'elu nara aja wee rie. Elijah menwere ive otu akọchukwu wee kọọ oru n'oge nke Shadrach, Meshach na Abednego vajụrụ na ya akpọrịchi ndị ive dị isi n'ala, asị na ya tụọ iva n'ọkụ, ụmụazị kwechiri atụye ha n'ọkụ, ọkụ agbalọva last they came out, o nwere ihe mere ha, ọ ịma aka ka ọ bụ. Oru n'oge nke Daniel atụghị ya n'olulu ọdụm enwere ihe omenwuru, o rukwuzi n'olulu ọdụm ya na ọdụm bụrụkwuzi oyi ya na ọdụm kpakwuzi nkata. Ndị mmadụ na-ajụ gị na-eme Ebuka Obi ka ezi ije i mere 100 days fasting. Jizọs nwee na-asị onye bịara n'ụlọ ụka gị na Jizọs chọọ ya ọgwụọ mmadụ 10 mbọchị a na-achọrọ eme na nke ọzọ. Jizọs mee 40 days and 40 nights. Ebuka ime 100 days isi na onwere ive riri. I kwesịrị ịrụkarịzi Jizọs. Ọkwa gị na Jizọs na-akọzi ofe akọ. Ịma na ihe na-eme ndị na-eje som ụlọ ụka bụ ha dị enwe uche.
and gị na onwe gị bụ Ebuka Obi ji ọnụ gị kwuo na interview na ndị na-abịa chọọchị gị bụ most people ndị nyere aka, ndị agwọrọ ọrịa, ndị emere ihe free, ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ, which is n'eziokwu. Ụwa chọrọ ihe efu. Onye ọbụla emere ihe efu ọgbara na-abịa. Gbuo onwe gị eziokwu. Ọ bụrụ na ị agwanwu dis gị kpọchite ya azụ n'orugo na nke ịma aka, maka a sị na ọṅụ dị n'eluigwe mgbe a dọrọ mkpụrụ obi wee nye onye nwe anyị, dịka unu si akọ. Ngwa dọrọzie mkpụrụ obi ụmụ mmadụ maka ịgwọ dis gị na ụfọdụ abịa chọọ even ịma na okwu agwụla. Mụ na onwe m bụ mama m ịghọta ezigbo Enugwu Ezike ga-amagodi na ike dị. O nwere ihe dị otu ahụ. A na-ebulemuzi the girl. Nwata nwaanyị kpụrụ Ishi ka Skibova na-ebulemu. Ịmakwa na ndị a mara na ihe ya agba online na ihe ya eru otu ọ bụla ha ma Ebuka Obi ama kpọfụtakwada gelu. A na-ajụ ya ka ya chọ ka emeri ya, marakwa na ada eme majik ihe. Oke kịta na ada emezi majik. The girl wee chie anya mmiri wee ju ya anya because onye ọbụla kpụrụ Ishi chọọ ka ọ fụ ụzọ. Ọ sị na enyemaka ka ọ chọrọ because ihe a gwara ya ka o yi eme enyelu ya aka. Ndị mmadụ wee blame ozi ya nwaanyị sịrị ọsị gwọọ gị ọrịa. Ị nidiri ka ikwu ọsị gwọọ gị ọrịa tupu agwọ gị, anyị agwọnwuda gị bụ gịnị Ebuka Obi. Ọ na-agwọ malaria, o nwere satifiketi ịgwọ ọrịa, o wee je mepe ụlọ ọgwụ. Make we see the reason. Onwe mgbe o ji bụrụ na ọ bụ dọkịta ka ọ na ọ bụ dọkịta omenala ka nke oyibo, o nwere satifiketi ya o ji je mepe ụlọ ọgwụ, ọ da agwọ ma malaria. Hapụnụ dis gị maka ozi asị m zie sị gwa Skibo na ndị otu hapụ dis gị bikonu si blame onye kwesị blame, unu emezina magomago maka dis gị enwe ike ọsọ n'ụwa ajụrụ ya o were ndụ ya. Nye abụ nwata nwaanyị gbuo onwe ya, unu agadi happy? Dis gị gbuo onwe ya, unu agadi happy? Ka ọrịa karịrị Ishi n'ụwa a na-ajụ ya ka ya emeri ya, mana ọ bụrụ di na nwunye akpọfụtawa n'anwụ gbaa ha ọtọ, anyị jide nwu famili tụsachi ya n'iro, ejide famili cast ya n'iro. Mana ọ bụrụ onye dị aṅa asị ya ngwa come and see me in the office after service, come and see me one on one, come and see me personal. Mana ọ bụrụ ihe di na nwunye ịgba ya n'anwụ, ka ezi nke ekwesị ịfụ gị personal ọ gị ka Chukwu na-agbakwa n'anwụ n'anwụ. Ị na-eme 100 days fasting, you are challenging your God. Why as a reasonable human being ga-eji mekarịa 40 days and 40 nights Jizọs nwe ị na-ekwu maka ya mere? Esi na ọ bụrụ onye ọbụla ka ọ ya gwọ gị na o kwesịrị ịkwọkarịzị dị ụtọ imekere ya na fasting. Esi na ịmara nwaanyị ashị ashị asị gị na enyube na eri fụtara ụwa na enyube nya nna meku na detect time o. Ndị Zion after na-eti nya ka nkịta ara dị ụtọ nwa chenji a na-enye unu. O mechizie unu anya ịfụ eziokwu. This girl gbuo onwe ya maka ihe niile a unu na-eme, maka unu hapụrụ nke bụ eziokwu. Fight wa the girl, obi ya dị unu mma. That girl ọdụ unu ka onye agụụ na-agụ enyegoro ya aka, which is na ọ bụrụ ya kpa onwe ya wee jewede ọjọọ sọrọ teta ụra kpọrọ onwe ya jewa mmadụ kpụ ya wee jee nga ahụ ka e wee mee gịnị ka atịkwa film, but it wasn't business as usual. Ya mezi okwu jidegharịa. Ihe ọ niile a na-eti mkpu na Facebook, ndị ụka ụfọdụ ndị fake pastors a na-abịa eti mkpu na Facebook, ha nchawo wayo fake. Onwere ihe ha menwuru ka ngwu na eziokwu. Onwere ihe ha menwuru. Ihe ụwa na like bụ ebe population dị ka asị na nke a mere ekwute man of God arụ mmadụ na-eshi ekenye nye o mere nke ezigbo o mere nke ọjọọ ndị mmadụ na-ekwenye, but esoro mụ na akọ nonsense ahụ. Ihe ọbụla asị na man of God a na-eme ya na men of God anaghị ọtụtụ mmadụ n'iyi, mebie ọtụtụ ezinụlọ, gbuo ọtụtụ ndị ha gburu, mee ọtụtụ ihe ọjọọ dị iche iche. Ọ bụrụ na amara tudu na amara those men bụcha guy men. Ụfọdụ n'ime ha bụ ọgwụ, ụfọdụ n'ime ha nyichere ihe n'ọta, ụfọdụ n'ime ha bụ oke ite, ụfọdụ n'ime ha dị brutal, ụfọdụ n'ime ha arụchago ọrụ mmiri dozichie ụwa ha dozichie chiva. Ị nọrọ ebe a na-ezuzugharị na-eti Holy Ghost fire. Ị na-eti Holy Ghost fire na gịnị mere? Onye na-eti Holy Ghost fire bụ ekwensu n'ọkụ ka obi ebi na meko na get sense, meko na the get sense chale. Unu ejide nwata nwaanyị na-emezi ya ihe akaja na nwata nwaanyị jere ka ọma ka ya nara ọgwọ nsọ eme gịnị nye ka ihe nchọkada gị eme. Ebuka Obi agwọnwụ Ishi, ọ ya gwọnwụda gị, ọ ya gwọnwụ onye a ngwa unu onwu n'eziokwu. Na meka esi tụsa meseji a ama m na ụfọdụ ya akọtu, mana a na-akọ a na-akọrọ onweva. The more ị na-akọ ka dị ọkụ na-enwuchi ike. So isi achị ya n'obi gị gwa onwe gị eziokwu, maka a sị na gịnị ihe onye mere ka ya eji tụnyere ya. Imechekwa esi na-achị si n'eziokwu nke ka ọ gbasara. Tụsa meseji a Ebuka Obi oge erugo sị mazi aka kpọọ daa gị na dị gị nọ nso sị gbọchite ya azụ ka egwu onye Ishi nwa. Ụwa sịzi gị gwa onye Ishi sị gbọchite ya azụ na ihe dị gị chọrọ bụ ka ọ fụ ụzọ. Ị na-ajụ ya kwa ọ chọrọ ịfụ nwa ya nke a nke ọzọ na ebe ọ na-ekwuru na ọ chọrọ healing na oyiye onye Jizọs gwọrọ ọrịa na akwụkwọ nsọ healing na ọ chọrọ ka e nyere ya, mana ebe ọ bụ na ego ka ọ chọrọ ngwa ya na ego jide. Guy man taa na-akọrọ onye ike adịrọ ọga meku na take time o. After na-akọ story share message a ka olovent I'm still coming ka nyekwa unu ọzọ maka na ndị ụka
iku na-ejugo n'ikpeazụ a ndị wayo a na-eti mkpu na Facebook na-akọ stori were ego wee na-akpọta customers. Ekenekwa m Igbo mana ege m ntị, biko ka isi na-enechekwa vidio kaba arụ subscribe ụlọ anyị na this channel kabakwa na-arụ na-agba notification gị ka iwe nwee ike na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidio for biko this video is so embarrassing to watch mana nwere ihe anyị eme maka na asọ nwe ihe ụla mele anya mana biko the wise is ekwu okwu ahụ ọ dịzị ka asị na ọsọsọ ndị Igbo ka a na-aya na efele mba ụwa mana ọ ya akaba arụ ka onye ọbụla ụlọ n'ọnwa eti ili ya n'ọbọ maka adị ama hụ ha onye ọbụla were ilie tinye n'ọbọ. Igbo anyị emekalịana ekwukọta okwu a sometimes halịzịa kọsi na ihe dị n'ụka dịkwa na omenala ekwujakwa m ka ọha m n'ọnụ ka ọ dị n'ọzọ ndị be anyị.